If you know your history, then you will know where you are coming from, and in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie as Anambra the First. Metal of there is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or pick it up at Joseph's Bookshop. Book to the Nation, 8 Igu Aro Nri, opposite DMGS Onitsha. Call 080-3338-2643 or 080-3791-7242. Go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080-3916-7049 or you WhatsApp 080-6579-6599. President Tata anyị na-agwa arụ obi dị mma maka na onye dị ndụ na-agụ n'arụ anyị ekelegoro Chukwu na anyị ka dị ndụ ka anyị wee na-agakwa anyị na-asị ndị unu nnọọ dị. So na nghọta gị kedu ife ị ga-akọwara anyị gbasara ibu arụ a ibu arụ ọwụnụ ibidogodo ụdị ike na-ebido Chukwu na ibunu arụ ọhụrụ n'ala Igbo anyị na-agụ ọrụ na Febụwarị iwe ndị ọcha na-akpọ New Year nke anyị bụ Febụwarị na-emegolu nke na Jenụwarị anyị ma ya dị na Jenụwarị so ịbịa kịta na narị ka ụlọ oriri isi ifugolu eze nri ya aga ọfọ mechaa ekpele wee nyezi anyị iwe anyị akọ ka bikọsi ịma na a na-agụ arọ ọ dị mma mana anyị afụzi iwe anyị eti n'ọnụ onye che mmadụ iwe anyị akọ oluze mgbe anyị eme iwe anyị na-akpọ ịlọ mmụọ ndị ọzọ na-akpọ ya ji ọfụ ebupụte n'iwe akọ wee gosi wee kene Chukwu so ebe na-agwa unu na ebe eze nri agụgụ ọfọ gwa arọ na-achọbazi mmiri ebido osobezie from echi niile If you know your history, then you will know where you are coming from, and in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie as Anambra the First. Metal of there is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or pick it up at Joseph's Bookshop. Book to the Nation, 8 Igu Aro Nri, opposite DMGS Onitsha. Call 080-3338-2643 or 080-3791-7242. Go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080-3916-7049 or you WhatsApp from echi niile o nwere ike bido n'abalị a
mana anyị emechagoro ebe a na-eme o wee zuru ọkụ. Only one word in our Igbo community in order to speak on the do's of culture and tradition. Ịma na o nwere ife dịka ime onye egwu, maka na ime onye egwu ọ da mma ngwa ya ife ịgbụrụ. Igwu aro anyị na-eme ebe a, anyị na-agba igwu aro ndị Igbo, o gosi na ndị Igbo na Igbo ofu. Chọpụcha ebe na-eme ebe niile, o nwee ndị achọ ka etinye ọgbaghara, mana ndị Igbo bụ ofu. Ifuru anụ onye Igbo mmadụ ama ngwa dị n'onye Igbo, o nwee ka anyị na-adị, ibe anyị na-adị iche. Ibe m na-ekwekwa ndị Igbo biko, otu Chukwu si wee kele anyị, anyị wee dị iche, wee dị iche, wee na-agba mbọ na-eme ezi niile ka anyị na-ekwukwa eziokwu na ịbụrụ na ife ọbụla wụ n'ife na Chukwu okike ekele anyị ya na-ahụ na ife niile anyị na-ahụ ọ ya na-adị. Mana ezinụlọ bụ nwaanyị nwee, mana ọ dị ka otu ụwa dịzi kịta. Ife nwoke na-akpatasị adị esi nwaanyị na-enyefe aka, mana onye na-enye aka amasị na onye awụzi ọga na aka ka ị na-enye, onye ọbụla makwa na aka ka ị na-enye. Ọnwụ na Chukwu chọrọ igbo ọgaele nke ewuru nwoke ebe na-agwafa wuru iko n'eziokwu na anyị na-enyekwara aka, mana ka anyị makwa na ụtọ anyị mma anyị otu ezinụlọ anyị otu anyị wee zụ ụmụazị, maka na nwa ọbụla ifu na-eme mma eziokwu na anyị asị ọ nna ya ka o ji mana ọmama ya rụrụ ọrụ dị ya anyị nwa machakwa. So biko anyị na-achọkwa ọchịchị ife anyị na-achọ, anyị gbado anya makwa na ife niile anyị na-emekwa ọ na-ezinụlọ ka ọ ga-ebido ọ nke ahụ nke kacha Ụmụike anyị dobirizi ebe a, oke nka na-etu ga-etu agbara na-etu chi onye na-ebo ya eze, chi onye na-ebo ya eze anyị dịrị ịbụọ otu ọdụ and various groups. I saw the line in Manaha Jesus. And Aro Nri 2025, ya Manari line Naha Jesus. Also in Yanga, I salute you. Owulu Namoni, I salute you. Isabedi Obu, I nekene. I follow Obioso, Musenge, Jeluoso, I nekene rinne. I nekene, I need Yellow Meme 2025 Igu Aro Nri. I am a player, I for very important personalities within us. Under Ejemonu. And I first and I thought it wise. Nabaga Wanyi Opu Ziani Ozi, our take-home word, so that I end Labazia and you wait for Ejaka for 2025. First of all, we have our distinguished senator who is going to talk to us, as well as the President General of our kingdom, in person of our High Chief, Dr. Oba Anayo Okafo, who incidentally was my classmate back then at the Java Primary School. Yes, in the 70s, very back then. I never tiny name. I see everybody because Kenente, the President General of this town, Enyani Etekum Ward, is a man I respect so much, a man that has made security of this kingdom a top notch.
obodo niile na-enwe nsogbu in terms of security, but n'ime obodo anyị abụ mgbe ijete ebe niile ị ga-eje across these 3 or 4 boundaries in Oluwayo. No matter how diabolic, no matter how stupid, no matter how criminal you are, across the right lawyer. And it is a very good handwork of this brother and classmates. Ladies and gentlemen, you know, in a wrestling bout, if a very popular wrestler or a boxer is coming out, the voice of the commentator changes. And so, introducing the President General, my voice has to change. Ladies and gentlemen, may I humbly welcome the President General of our kingdom, talking about my own classmate way back then. Ladies and gentlemen, Chief Dr. Anayo Okafor, whom the family name is known as Opato. Ladies, once again, let me welcome Eziava Kego, the beauty of our kingdom, the Equator. I generally. Thank you, sir. My very good brother, Isike. My reject. It's a bit of now. Let me go now for so. And it's the senator. Any now because they can 150 years old. Also, Owulubego, Ozenyanga, Yeluozo, Obiozo, Ethiopia. Ndị ọba ndị ọzọ, ndị nze na ọzọ, ndị inyom, the village chairman, I don't know where they are. Ụmụ ụlọ gụrụ nnukwu moto baka jụkwanụ ebe esi wee weta ya maka mụ abi ebe akpụ agba anyị dịrị ịkpụta akpụta ka eje kwụga na ọmụ anyị akpụ like this kwụrụ jebe na gọọmenti eji amalụ m wee sị biko nụ na-ajụkwa na ese maka ajụrụ ajụ wee rie na-ebute ayara aya wee nwụọ kwanye ya aya na-eme ihe nri nọ ihe ọgwụ ka aya na-eri masị na tata bụ oyi ọ ga-etela anyị ibe ọma ife na anyị na-ayọ bụ ezigbo ire a sị na anyị ga-enwetacha na ya ka anyị baa nụ daalụ nụ yes ilu ụwa niile ga-abụlili ndị. If you know your history, then you will know where you are coming from, and in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie as Anambra the First. Metal of there is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or Pick it up at Josin Bookshop, Book to the Nation, 8 Igu Aro Road, opposite DMGS on the shop. Call 080-3338-2643 or 080-3791-7242. go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080-3916-7049 or you WhatsApp 080-6579-6599. Kedu ndị bụ Nigerian Jews?